Ndị be anyị ekenekwa m unu ọzọ n'ụbọchị nke taata. Ndị be anyị ekenekwa m unu ma m n'udo dị. Achọrọ m ịmụgosi anyị taata ka ihe esi wee add coin ọbụla dị n'ụwa so that na that coin na-ekreti gị to your Safepal wallet. Ihe anyị ga-need maka ihe na-eche ime bụ coin market app and CoinGecko app. So ọ bụrụ na ị download be ya, gbaa mbọ fụ na ị download your coin market app maka nya ka m meji wee mee ihe na nchọrọ ịkụzi. Ọ bụrụ na ihe a bụ izi ị na-achọ ịma maka ya, check description section, ị ga-afụ link eji download your coin market app. So ọ bụrụ na ị download cha ya, ihe ọzọ ihe emezi bụ ịpị aka na ya. So ọ bụrụ na ịpị aka na ya, ị na-azụ. So ọ bụrụ na ịpị aka na ya, ihe a bụ ona ka ihu ya adị. So ma tupu anyị agaba n'ilu, gbaa mbọ fụ na subscribe to my YouTube channel, on notification button. Ọ ya bụ oge ọbụla m dosara video ka ị bụrụ onye zi ya enweta ya. Then ama m na ị na-claim your diamonds. Ọ bụ na ị na-anya n'elu ebe, ị ga-afụ na diamonds dị ebe a. Ihe a bụ ụzọ esi enweta free NFT. Ọ bụ na ị watchbe video m ebe m kụzi ka esi na claim free diamond, gaa chọọ ya na my YouTube channel, ị ga-afụ ya. Ya bụ ka anyị kọ n'ubi onye anyị bịa. So ọ bụrụ na ị bata na coin market app, chetakwa na ihe anyị ji bata na coin market app bụ ka anyị nweta contract address coin ọbụla ahụ ị chọrọ igo. Ya bụ coin ọbụla list go n'ụwa, ọ ga-adịrịrị na coin market app. So ọ na ị bịa, ihe ọzọ anyị ga-eme bụ ebe a search dị, ịpị aka na ya. Ọ na-epi aka na ya. So coin ahụ ị chọrọ igo, ide afịa. Ọ bụ na ide full name ya pụtara, ị ga-ama iniche eji wee mara coin. Gbaa mbọ fụ na ịma dị iniche ọfụma ka ị hapụ ịdaba n'aka ndị na-apịawa ndị mmadụ azụ. So ọ bụrụ na ịpị na ị ga-afụ na monetary apụtago. Monetary ka m chọrọ iji wee nkụzi ya na-eme maka ya kịta. So ọ bụ na mpị aka na ya, o bupụtara anyị ihe dị ona. So ijiri nwayọ na-agbalata. Ị na-anya ebe fụ na anyị afụgo ihe anyị na-achọ, contract address a na-ekwu maka ya, na ka ọ dị anyị n'ihu anyị ebe a. So ihe ọzọ ihe emezi bụ ịpị aka ebe a kịta, ebe a this copy icon dị. Ọ na-epi aka na ya, ọ bụ na ịkọpi gị. So ihe ọzọ ihe emezi bụ ịbịa na your Safepal wallet. Ọ bụ na ebe na your Safepal wallet, ịpị aka ebe a, mgbakwunye adị, this plus sign dị. Ọ na-epi aka na ya. Cheta na anyị akọpigo contract address a. So ọ bụ na anyị kọpịa ya, paste ya ebe a, ichelu ịfụ na o jirigo aka loaduo the coin anyị na-achọ. Ihe ọzọ ihe emezi bụ ịgbanye ihe a. Onye na-anya na ịfụ na agbanye. Ihe ọzọ ihe emezi na-abụ ịgbanye ya. So ọ bụrụ na ịgbanye ha anya ya, ịnachighị azụ na your wallet, ịchọọ monetary coin, ịfụ na anyị etinyego ya n'ebe a. Ya bụ ọ bụrụ na ihe a nkụzi masịrị gị, gbaa mbọ fụ na ịgwalụ ndị ọyị gị, gwa ndị nwunye gị na ndị ezinụlọ unu ka ha bịa esonyere anyị na-amụta ka esi akpata ego, na-amụtakwa n'asụsụ Igbo ebe a. Biko gbaa mbọ fụ na ị nọrọ n'ụbọchị ọzọ. Daalụ.